Ọ na-abịa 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 asị m ọ na-abịa ọ na-abịa ndozi ọma tụgharịa n'oyibo ụfọdụ ife a na-eme n'ụwa in some things a na-eme n'ụwa nwanne ọ bụrụ na ị nidi onye ịbụọ ọ bụrụ na ị chọwa pati na de gbaa mbọ chọba onye ka gị wee mara anya ife afụ de gbaa mbọ chọba onye ka gị wee ma upgrade nwanne you get why nwanne chi gara aga ndozi ọma ụzọ ụtụtụ ndozi ọma 5:30 mgbe afọ ụra ji atọ ụtọ mgbe afọ ụra ji adị mma mmadụ na-abụdo enube edide ndozi ọma dara n'ife edede na baịbụl tụgharịa ya dara ife niile kpọọ ya isi na de de onye nke ọzọ na-asụ na bekee nke ọzọ na-asụkwa n'asụsụ Igbo de nke na-asụ na bekee agwa onye nke na-asụ n'Igbo si ya ọ bụrụ na ya sụọ na bekee ya kọwalụ ndị ọzọ ife ya kwuru n'asụsụ Igbo de ọ makwa na onye ọ na-agwa witi bọnkọ na onye ọ na-agwa iti mpataka na onye ọ na-agwa witi na-etiwa akị na nke ikpeazụ na o nwerozi ife ọ na-aghọta na ọ na-anụ oyibo mana ọ na-anụcha na ọ na-akụwa nwunye n'Igbo de ekwekwa ka ka agha agha n'ụlọ ụlụ de ọ dị ebe ha kpọrọ na quotation Bible amarọ m ode mana ife ọzọ anyị nụrụ ka nke na-asụ oyibo landịrị ya n'oyibo nke na-eme interpret echepirikwana ya na-ekwekwa ka agha agha n'ụlọ ụlụ nke na-eme interpret abịa ọ tụgharịa dị oyibo ozugbo na-ekwekwa ka ozi ọma ebido nke na-asị ya when Jesus was on the wall nke na-eme interpret agụchara ya ozugbo iji mpataka iji na-enweghị ife ọ na-aghọta na nke ikpeazụ a nye echebiri ya ozugbo ghọrọ ya ozugbo o mee interpret de ọsị ya when Jesus was on the wall nke na-eme interpret asị ya mgbe Jizọs nọ n'akwa aja ọsịkwa ya when Jesus was on the wall nke na-eme interpret asị ya mgbe Jizọs nọ n'akwa aja ọsị ya and he get to pass ọsị ya okwuta ka okwofelu ọsịkwa ya and he get to pass ọsị ya okwuta ka okwofelu and Jesus saw a multitude nke na-eme interpret asịkwa Jesus wee fụ mmọnwụ na-etu udu asị ya and Jesus saw a multitude ọla ndịkwara ya aja ozugbo sị ya Jesus wee fụ mmọnwụ na-etu udu na-enye dịala dịara ya nke ikpeazụ sị ya and Jesus has gone ọsị ya na Jesus nwere egbe ntụ ọsịkwa ya and Jesus has gone interpret asị ya na Jesus nwere egbe ntụ de ụlọ apụ onye ọbụla n'anya ozugbo ee mgbe ahụ ka ndị nke na-eje ụka ji wee jee chọba ebe ha debere Baịbụl fa tichazibe ya ụtụcha na ụkwado ụmụ ahụhụ ndị ọzọ dị n'ime de dọji agbasa de otu a ka ụlọ si wepụ onye ọbụla n'anya nwanne m ọ na-adị mma ife ọbụla ị ga-eme ebe n'ụwa de ịchọba onye Igbo ịchọba pati na nwanne chọba onye mere upgrade o chọba onye gbagolitegolu nde arụ mgbe nwanne chi gara aga de ebe n'ebe egburu nwanne mmadụ tụsara ozi ya biko ọ bụrụ na nke mere eme dị gị mma nwanne tụsara ozi ya ma ya gaziere nwoke gaziere nwaanyị nwanne a gaziere ụmụnne m